New Yam Festival, Igbo cultural heritage. Culture is the act of beliefs, customs, and practices within a group. It shapes how people think, behave, and interact, influencing others, languages, and social behavior. Igbo cultural heritage. Igbo culture rooted in southeastern Nigeria. Igbo cultures is rich and diverse. It encompasses vibrant traditions, language, Igbo, music, dance, and behavior. The Igbo people have a strong sense of community and communal values in traditional ceremonies, such as New Yam Festival. Ụbọchị taa bụ ụbọchị ndị ọzọ niile nọ n'ala Igbo gbakọtara wee sị na taa ka a ga-eri ji ọhụrụ. Ihe pụrụ iche n'ụbọchị taa dị ụzọ ihe na-abụ. Nke mbụ bụ ndị ọzọ. Nke abụọ wee bụrụ iri ji. Igbo culture showcase their cultural pride and deep connection to their lifestyle and agriculture. I'm Ambassador Dr. Peter Idochie. Onye ọbụla gbara egwu abụọ ọzọ, ọ dị ga-esonili ya n'ụlọ. Ịdị ka achọ. Ndị ọzọ niile n'ebe a ga-apụ n'ilo wee were their usual royal procession wee bata. Also
Igbo culture continues to thrive, fostering a unique identity within Nigeria's diverse cultural landscape. Igbo cultural heritage. CEO, Tadisi Group, Oya Bataketa, also watching a value, you're welcome. CEO Tadisi, also watching a value. Tennessee, you're welcome. Also watching the balloon. Thank you. Hey, Bulo Gia, where Niru, also Professor Ikonoka, or you send also Ndigbo. Olo Anabata Jofo, Anabatia, Obaza and also Kahapota, Makewa Jofo. Jofo Domesia Nenebawa. Aha. Thank you. Now 2025. Nigeria, we try home. Okay, we try Ogonogondu, we try Hike. Now, one ancestors keep lying to go down. Okay, keep where I will go 2026. Sineke, I know now. Small of one never Iri Ji. On to call. Okay, Nintendo. Nite Akamiru. Nite one day, one day. Nite the next year. Igboland, Ghana, Enugu, we may Iri Ji together. Then in that kind of your man, I came in the cash. We will maybe. Ndigbo na ndị ọsọ awago ji omenala Igbo yes ndị ọzọ ga-abụ onye isi ọzọ were uji gị eketa a na-ejizi ofu iwere uji nke nọrọ ala n'oche gị Thank you very